ama ukwere no Ebuka Obi na mma na mana ha achọ mma ogbogo adugo tight ndu ka mmeri eme mara na ma egbuo m onwe m o kwa ifuru esi onwe train na aga eje mmanya na train asu train agbuo m o nwere ibe mmoji awụ ibe awụ m osi n'udude nke were bi ụwa biko ndị ba ya kenekwa m unu biko na nwoke anụ nwa n'ebe etuga aka ntibelu mkpu maka ndị Zion the governing body surrounding Zion ma lawmakers ma ndị lawyer nọ na Zion ma ndị bụ Zion ministry members nọ Germany chụbanụ nwoke ebe ọwụrụ folia kpụta ya ka ama ya ịga first of all ebugoro ụzọ jee 100 days fasting na Zion first ọ bụrụ na o menwere ya apịa emegodi ya deliverance first ka ma na ojikwa anya Biden ewe charges ya for image ka ndị ọcha si atụ ya ikedo ha na-akpụ ya mmadụ imebi image mmadụ onwere ha na-akpụ ya n'oyibo image assassination gbam oya ha na-akpụ ya n'oyibo anyị ebugoro ụzọ jide nwoke a ma aka ihe bụ iwe this guy kwa mgbọsọ bụ n'ụlọ ha n'ụlọ tete Zion ọ na-alọ n'ụlọ Zion chukwu ndị Zion ya agba this guy ara ndị ọgba anya ara anyị ebu ya wete ịga bunati ya Nigeria nwa anara akpọti ya straight to Agọ direct ebe aka ya ebuji ya kewe bugoro ụzọ mee ya ọpịpịa n'isi 3 days dry ọkụ godi ya face igbe emeli ya nkataka deliverance kala aka don owolizi ya nnu ahụ o ji Ili Ji na ede wee confirm mụọ maka na ihe dị n'ụka bụkwa na onye jelu ọfụ n'anya ụka bụkwa na onye luo ọfụ n'anya ọ gaghị amụ nwoke a na chain elugo and if care is not taken nwoke anụ nwe ya emebi ihe ma aka continue na happy like this biko no onye ọbụla nweta video share bịa ka ndị Zion fụ ka this man si emebi afọ Evangelist Ebuka Obi all the time morning and night Evangelist Ebuka Obi ụtụtụ ile ahụ ụlọ Evangelist nwa mmiri ogene inwe ihe ọzọ ihe eme with your phone ka baharụ jeje zuo ike ha ka ọ dịnụ. Hello everyone, jenu bọrọ m ijele speak ka m pịawa ya nwa obere azụ ijele speak ọmụnwa with the prince of udude nke kingdom akajara m akaja nna be anyị akpọrọ m akpọ ka ukwu amụ nna be anyị ana m alụ ọlụ ana m eme ọdị omenala ahịa ayara na ndụ ana m ekwu ya steady ọwụghị ọdị omenala anyị na fight against ka m na-eme ana m eme yahoo yahoo abịa na ha agwụ oke ite and onye ọwụ na ja nụsa traditional nwoke dị ọgụ to God who made me and you m ga-ejidesi onye ahụ ike ka o meziele m omenala m aha ka ọ dị otu aha anyị si eme ya mgbe dịrị gbuo ana m agwụ ọgwụ ana m agwụ oke ite ana m eme ibe alụsị ibe m na-emewe ife mmụọ udude nke obunana obu ọha ọ ebe nsiri bịa ya na ude egbuo chidobele ezebe anyị ọgbụ ọgụ adụ na taịtị afụrụ m ibe a n'oge nwere gwa ndị omenala onye ọwụda ji chọọ ibe ọ na-alụ ije ha asụ m n'ọchịrị mmụọ gbọrọgo oku onye wee jefibe ibe mgbawara ja na asụsụ wetara ya ọkụkọ wetara ya nke a wetara ya nke ọzọ ana m ekwu ibe ahụ na-ekwusi ya ike afụrụ m ibe niile ijere speak esiri m ike ka ukwu amụ ibe nji na-arụ ọrụ na Germany a na-arụrụ onwe m ọrụ na-akwụ tax wụka m nwee ike idefend my ancestors so mgbe ị ga-eji ndị amị na-akpọkọrọ ndị ọdịnala to God who made me and you udude nke a survive go mgbe ndị niile mere yahoo jere akwụ ụgwọ baji nwanne ndị obodo a jere akwụ m nwa obere a na-akpọ ya tax return every December amen tax return
enwere ike atọ ibe niile mkwụrụ na tax ha enye m nwa obere ewere nye kpọọ ndị udude nke sụba gote na ọkụkọ na-enwe aṅụrị na atanọ so a kwadoro m ọfụma afọ ọgụ na jee gwa jee panti jee gwa Ebuka Obi jee gwa ndị akpakara dị ngwom niile na udude nke a survive go na-ebu prince of udude nke na ebe a o mere ndị na-eme oke ite prince ha na ebe a nọ so akajara m akaja uru ijele speak onweghị onye nwere ike gba tradis mgbe ụmụ udude nke niile nọ n'elu ụwa unu jee mee flag unu ede ya udude nke kingdom soba ya na udude nke ọwụna onwe onye amị ma onye polisi bịara ebe ahụ gwanụ nka mkpụgharị onye ahụ olezi unu mere yahoo olezi nwere onye unu jere banye otu ndị a nke ahụ bụ nke m amaghị mana apart from that ọ bụrụ na ibe na-eme ka unu na-eme nkọmfam chaa ya onye ọwụna tiri n'ebe unu nọ ma eziokwu gọvanọ eziokwu ma DSS ma amị ma ijele speak yo ma ọkwa tara ọsọgoro ya wụrụ onye Hausa ọsọgoro ya wụrụ onye Fulani atakọrọ m onye ọwụna ijele speak mụ a na oje ha anụsa m ọgụ eze awụọ mụ a na oje ha anụsa m ọgụ jee panti pamma na beje ha anụsa m ọgụ ọgeredo udude nke kingdom udude nke kingdom udude nke kingdom udude nke Germany udude nke Holland udude nke worldwide Chineke onye ọwụna gbasara m mgbe ji awụ nwa udude nke ọ gbara Chineke oge elugo agwara m mmiri enwe ile ọkara akwụ dọmekwana ndị yahoo pajụ agwara m ụnụ abakwa n'otu a ụnụ afọ ọmụkwa n'otu a bịanụ ka anyị gawa n'ụzọ adị warawara na-eduba na ndụ ụnụ jụ kịta na ụnụ amaghị na jee pak na o nwere ndị ọlụlụ jee pak ada unu mere entertain ya ọbata bụ ụnụ ọ fụchago every damn thing o were go ụnụ ha ndị ya ụnụ obato onye ga-apịawasị ụnụ azụ and ha ga-apịawasị ụnụ azụ ha ga-akụ ụnụ duka mana esiri m ike akwadoro m ọfụma Ebuka Obi mere mgbari enwe anyị obi ọla ụmaka mmebere gị thank you very much for the star akwadoro m ọfụma onye ọwụna tiri na my ancestors m ga-ahụ ya ka onugbu onye ọwụna so na meje ha worship the gods and the goddess of my ancestors nna onye a choose the time and the venue ka m hụ ya ka onugbu ejighị god of our ancestors eme business udude nka wee worship center ụmụ udude nka na-adị hori ba na-enwe aka ọrụ ba anaghị asị gị jee nara mmadụ ihe n'ike ba enweghị ike sị gị jee mewe yahoo udude nka wụ the gods and the goddess of my ancestors nke nwaanyị tie mee ihe etie haba nke nwaanyị mechiri ihe ike etie haba ọsọ mmụọ nwaanyị be anyị ka akpụrụ n'obodo oyiwe eje m eje ka nje gosi unu ebe akpụrụ hụla ebe akpụrụ haba maka ọrụ na-akpụ mmụọ nwaanyị onye ọcha na-efe be anyị mana ọ na-ama ha na-akpụọ na nwunye udude nke na Holland a na-worship ya mvụrụ ọfọ ya na-agbagharị ijele speak akajara m akaja blessed dawn don blessed dawn blessed dawn na nne nwudogo to God gwa city ebe ibi na enwere holidays from echi nne gwa m city ebe ibi ka m bịa fụgo n'anya face to face ejikweghị m polisi abịa ụkwụ ka nji abịa onye ọwụna ji akwụrụ m face to face to God who made me and you akajara m akaja Igbo politicians put to fight among us so they can be eating money without anybody paying attention. Alụrụ ihe niile ha alụ and ya gwara m ya oge nneri ofu egbu na-eme ibe akpọrọ m nneri ofu egbu mere distance describe ọrụ ya mmụọ na anụsọ ọgụ na ebe ọ ga-awụ nọrọ na safe side
oji hoku nwere mere ife mgbana nkete da na ibe iji akpaje horse wụ na mmiri je ha pọs ya ka ọ ṅụọ mmiri anọzi mbuzie mgbe ha disgrace ri ike kwụrụ ọtọ gwum because hapụrụ nya far before ọ na-abịa my father ndụ akụrụ ndị ụmụ ọha agụ ndị ụmụnna anyị bụrụ my father ji na aja because oge ewetara Christianity ibe anyị ndị niile mmụọ nọ be ha ndị niile nwere mmụọ be ha faced persecution and a lot of things. If I mere my father, I am in the peak a fight. Ya mere in the peak the fight. Nwere ike have been na nam when the 14 years. So you just speak, I waited for this time to come. And you are invited to come and fight with Udenke. And you are invited with all the DSS and all the military force powers and everything you have. But ono gabia. Mana those will end. Kona agaha like. Omunwa nwudu denke. Ezenri, epesekutulu Ezenri, send you to exile. Epesekutulu my own father, ni humu mgbe melube 5 years. Umu ha gi mele. I am a distance from people. I'm not gonna even go on history. I won't maybe try every Bible nago. My father would do about I did you about be when I'm gonna move if you will be a would then cake if you were mokedi. Mokedi would then come mokedi. So when do kabatara, Nda Kolo well over Jesus, turn against Nda Kolo where more beha. If Emily Zenri, if Emily Obiokoli of Anedo, Obiokoli got to exile, Ezenri, Obalike got to exile. My father, John Nzeze Okoli, John Nwokedi, got to exile. So more traditional Nwokedi, those spirits went to exile. I got a meha welcome from exile. Hand on him. Ezenri anotazi hongro na exile. So emere me do more welcome no volume. Emere me a lot of more activate nisim. Money na hesi buy will have cross or had to Europe. Emere me activate na my brain. So onyo wana na no samo don't jikere na ma what osega. You just speak. I will know Omenala again. Make sure that they have always go to Omenala. Chobando onyo wana name Omenala will rise here against Dojo. Happen doma. Onyo wana name Zubo Omenala happen no ya. Ebronda name Yahoo. Fronda na agwo kite. Because odoro manya na nwa ududenka na ha agwo ogu. Ududenka nwere ike inye ndị nwa ya chance ka o jee ebe dibia tokles of egwu okite ma ọ wee kai na ahụ ma ọ wee igbu ya egbu. Onye nwere ududenka nwere ive, o nwere ive niile chọchọrọ. Onye nwere ududenka nwere ife, o nwere ive niile do ya mma. Ive niile do mmadụ n'ududenka, ive niile do mmadụ n'ududenka. Ogonogo ndụ na ahụike vachade n'ududenka kingdom. Nwanne nga kwebụrụ Ebuka Obi ọsọ onye ọwụ na riri bribe join ya ba nga akwatube. Dere ebe nwa ududenka nọ je paaki iwusela out iwere ụmụnne gị ha ndị ahụ over because ịma na ime ya direct ha ga-ejide gị. Now you just speak. Geji police kpọrọ aya ya na ndụ. Ọ ga-disgrace ya na ndụ. O mechaa ọkpọrọ akwa. From akwa bara mmiri enwelo. Meze Obi. Ọ dechaga apa ndụ niile a ga-akụri. Na unu ga-defend ọ bụrụ na unu ji mmụọ bụ unu je mee yahoo. Ejide unu. Unu akọwala ba na yahoo ka eji mmụọ bụ unu eme. Ọ bụrụ na ijere were mmụọ bụ unu na-agwụ oke ite na-evukọ ndị mmadụ. Ejide gị iji akawa na ote aka unu si eme before nke onye mamara ya nke onye ama ha amara ya ibe mmetere ka nje akwụ ụgwọ eje me akwụ ụgwọ ibe m emeteghị. Ndị niile na-eme ọgbọ ọgọdọ tight unu ewere my video my message na anụ ọgụ na village unu win all the battle unu ewere m kpuchie unu ewere m nye na ana oge ọgbọ ọgụ adụgo tight. Aga m anụsị ijele ọgụ olesi ọnụsara m ọgụ. Aga m apịawa ijele azụ olesi ọlụrụ m aka. Eje emetụ ijele aka olesi okwuru na ibe nna eme na-ataji ya anya na ọ ga-fight with the Nigerian police.
ewere m tete no adum njikere I waited for a lot of things onye nwe mere ije ha afụ nka ndum nna asụgụ je mee yahoo ma o je gwụọ ọgwụ ma o gaa mewe nke a because adum busy na concentrate na my enemies na concentrate na mmụọ ji abịa ịkpakara m ọmụnwa ijere speak ọmụnwa traditional nwoke dị nwa udude nka kingdom even deserve respect and they live and they let live ọwụrụ na m were udude nka gwuo mmadụ wayo ọwụrụ na m were udude nka mee mmadụ ibe ọjọọ ọwụrụ na o nwere onye mmere ibe ọjọọ enu na megide m mana ọwụrụ na onweghị ibe mmere nna adụm njikere for this ọgụ ọgbụ ọgụ adịgo taịtị onye agba n'ọzọ onye gba ọzọ nne ya onye agbakwa n'ọzọ ọgbụ ọgụ adịgo taịtị onye agbakwa n'ọzọ maka na onye gba ọzọ nne ya onye agbakwa n'ọzọ ndị na-akụ ogene na na-etinye ogene na na-ewere egwu ma na-etinye n'ogene na ọgbụ ọgụ adịgo taịtị onye agbakwa n'ọzọ onye gba ọzọ nne ya onye agbakwa n'ọzọ chai ọgbụ ọgụ adịgo taịtị onye agbakwa n'ọzọ maka onye gba ọzọ nne ya onye agbakwa n'ọzọ ọgbụ ọgụ adịgo taịtị onye agbakwa n'ọzọ maka onye gba ọzọ nne ya onye agbakwa n'ọzọ ọgbụ ọgụ adịgo taịtị onye agbakwa n'ọzọ ndịrịka ọnwụ je aje ogologo m ndịrịka ọnwụ ndị asaịnụgo m kọntraktị ụtị ndịrịka ọnwụ ọkọchị niile ebe niile ndịrịka ọnwụ na-agba akwụgo m ụgwọ ọkọchị niile ọtịrị abatakwa udu mmiri kọntraktị eme spai onye ọ na-ejekọ ihe chọọ ihe ọ na-alụ ọgbụ ọgụ adịgo taịtị onye agbakwa n'ọzọ maka na agụrụ ụgbọọla agụ ụgbọọla eji apịa ụnụ ife agụ ụgbọọla na-emewo agụ ụgbọọla na ndị otu ebe na-aktịwo ịla nwoke na ịla nwaanyị sọsọ ịkaba na-alụwo ịwọchi ya ndị a na-ekpu ife n'ihu were aktị ebe a na-eme ihe a agụ ụgbọọla ba jee na neve na nọrị pons ọfanwa cheka nọrịs ife ha na-aktị agụ ụgbọọla ba na-ekpu ife n'ihu were emecha eti ihe ebe ahụ ego a na-abịa egbe ebe na-eme were akpata ego ọgbụ ọgụ adịgo taịtị onye ọgbakwa n'ọzọ enwere ndụba anyị na-ekpu ibe n'ihu were ala nwaanyị na emecha afọ eti ihe na dị nọrị ndị epik nọrị epik na-efe zubi Joseph ọfanwa zana ezigbo afago agụụ abịago n'ala Igbo ife na aya ya na ndoke lot of ndị na-eje ụka mma because these people na-ekpu mask kpụrụ ife n'ihu je gbụọrọ ọtọ laa mmadụ lacha mmadụ ewere eti di ya eziokwu ka m na-agwa gị ife niile aka unu mere maka ego adakịta eme ụnụ expose ịnọ ọnọ eje kpuchie ihu gola nwaanyị ese ego vidio esecha agụ vidio ọ were ihe ụrụ na act content creators Nollywood na jee na epic afere or nọrị pons jee di ya iji afụba taịpụ ọma emeka na taịpụ afa ndị Igbo were afa ndị Igbo na-aga ka ị na-afụba taịpụ kwa ọma eze mmụọ iji afụchaba ncha niile ebe ahụ ana m enye ụnụ assignment ebe ụnụ ga-anwụdo ndị a fanọ na bag nọrị epic nọrị pons and epic ọ efe n'ebe ihe ahụ dị webụsaịtị ike gwọrụ presịrị nnebe anyị ana m ejide ndị ohi ife ahụ ife na-eme ma ụmụ Nollywood niile a taịpụ ọfa ndị a names dị ya iji afụfa eziokwu ka m na-agwa gị ije na bank nọrị taịpụ kede Genevieve Nnaji achọghị m eji asụ jee nụ nene achọghị m ikwu okwu ọsịsọ nkwu okwu na enigwe agbabie daa emebie n'Igbo emebie ejidechago mfa ncha niile eji mfa ncha niile na mkpụrụ amụ ife ahụ ife na-eme ebe mmadụ ovuru oke moto nazi acha ha nwanne bọsị ọwụ na ịkwụsịrị ịcha ka m
to God ife irigo ife ma onwe gị ife ririgo eziokwu ka nna agwa gị ihe ka ha na-eme ụmụ nwaanyị be anyị anaghị ekwe anọnwụzi na di because of that industry ibe na-eme na industry ya sọsọ ba ma ya a na-aba otu ya nwa mere nji distance onwe n'otu ọwụna anọghị n'otu emeka ofieri eze nwaanyị sọbara ya anọghị n'otu ahụ onweghị otu ọwụna nọ na ya awụ m nwa amụrụ n'urude nke ọ bụrụ na ndị be anyị chi ime omenala onye ọwụna ji anaghachikwa back to mmụọ nọbe ha adị mmụọ ọwụna nọbe mmadụ nwere afọ a na-akpọ ya otu a ka ị ga-esi ama ndị gị na ha gbara n'ala Igbo despite that nwanne anyị amaghị ndị anyị na ha gbara ọtụtụ ife na-emebe anyị ahụ yes omeghị onye ji agwa gị eziokwu agbata obi onye asị na agbata obi onye nwanne mana kịta agbata obi onye awụzikweghị nwanne ya agbata obi onye na-egbuzi ya kịta ebe ndị bụ ụwa anyị na-abawo nwanne ofu nna mụrụ ụwa ezu oke na nwoke dị ebe onye ebuchi bụ ụwa ji eje na broadcast everywhere na ndị be nwoke dị na-akọ ntụtụ without evidence a sị na agbata obi onye nwanne mana kịta agbata obi onye na-egbuzi ya ifugo ya na agbata obi onye na-egbu ya na ị ga-adụ careful onye nwe mere ebe di ya ha nwee kpurucha ibe n'ihu na act ebe ha na-ala nwoke na ebe ha na-ala nwaanyị ife ha na-alụ ewere baịbụl na-edisive ndị mmadụ dịka agụ gbuola ọ bụrụ na ya nwe ji enye m anointing njije eje n'igwe ọka mma na njere kwanye ovoke ọkụ na ofu ọhịa kama m apụghị ọkụ mmụọ nchọkọta ọkụ mmụọ m apụghị ebe nje eje ọkụ mmụọ amụcha ime ọkụ na ofu ime ọhịa makpụrụ n'ime ọkụ ahụ kama ka njebe ọkụ mmụọ n'ụwa na o nwere ndị o ji awa wụrụ n'ọha makpọ m eje n'igwe nna akwụsị na eke ekwuru ọbịa mmabara ha anọ n'obe ọhịa goro eze chukwu ma ọ ma amabara n'isu ọhịa to God who made me and you achọghị m ebe ji adọ m ahụ mma achọrọ m ebe ji agba m ọkụ ụtụtụrụ ọkụ gbarigo m chena onye ọbụla dị afraid of ije ọkụ mmụọ nwanne gwana m ọ bụrụ na nchọ ọkụ mmụọ ahụ m abụghị eji m aka m mabara n'ofu ọhịa gbaa ya fuelu around makpụrụ n'ime ọhịa ahụ gbaa ya ọkụ gbakọta onwe m ọkụ dị ya ejego m ọkụ mmụọ baghị uru eze nwa nkwara ize onye na onwe ya ọmụọ traditional agụgedị to God who made me and you ọgbọgụ adịgo tight ndị ụka mmeri eme mara na ma egbuo m onwe m ọkwa ifuru esi onwe tren na-aga eje mmanya na tren asụ tren a gbuo m o nwere ibe m ji awụ m osi n'udude nke were bịa ụwa bọsụ unu ji egbu m sef ka unu ji abụ Signs and Wonders maka unu nwere ike gbuo ofu Emeka be nwoke dị unu abụzi Emeka be nwoke dị eruo ife dị ka 100 una ike agwụ to God who made me and you nwa dị ya na m ọdụgologo na mma ịbụrụ iti ihe n'ọkpa na akọrọ ma ube niile ma ọka niile ibe ọhụrụ na ịbụrụ ebe a gbukọrọ to God who made me and you were ebe nne be anyị ụmụaka mere na orie na ahụ na nkwọ na-eke agwara m ndị dibịa ji echọ ife na-alụ onye ọwa na mabasị ya na okwu mmụọ nọrọ ebe ahụ develop dị ihe ma kịta na ijere speak na je pipe ha ji agbafe isi ụlọ ha ji eji ndị amị Naijiria na-akpụkọrọ ụlọ and ha enwetaghị enough evidence ha ga-eji akụrịkọ everybody afụrụ m ihe a n'oge a lot of mmụọ niile nọ n'ala Igbo agaghị survive mmụọ ahụ survive go because better ndị nọ na mmụọ ahụ ji mmụọ ahụ were kpụọ alụ and because of that amachie ọmarịcha mmụọ onye owu na Nigerian police owu na Nigerian army even Nigerian president or Anambra state governor or any eastern regional governor or any eastern leader also go ya wụrụ traditional leaders ha bịakwa ha na be nwoke dị asọ na udude nke be nwoke dị mere nke a ma o mee nke ọzọ nna anyị ga-afụ otu udude nke ahụ si ya n'ọgụ ị ga-afụ otu mmụọ ahụ si ya n'ọgụ through me m ga-akpụgharị onye ahụ then ha ga-adọghị far from me ịkwụsị ọrụ 2 days is easy for me ijede ha ga-submit a letter akpọfụta m igwe ahụ ma ọ kpọfụta gọvanọ ahụ ma ọ kpọfụta prezidenti ahụ kpụgharịa ya international community claim more damages and the rights ha akwụbanye ọ na-amaghị onye nwụ before ugbu a ka unu ji ama onye nwụ ọgbọgụ adịgo tight ọtụtụ mmụọ nọ n'ala Igbo a ga-akụrụ isi ya ọtụtụ ndị dibịa ga-evukọrọ ụnụ mana aga m anọ n'ụlọ ọrụ m na direct okwu
Ndi isi ọbịa amaghị onye ba nwere before. Unu na-anụza m ọgụ mgba ụnọ nkịtị because eje m anụ family war. Unu na-eme m na-akọtọkọ m were na-eme ibe niile. O meghị ibe m ga-eme ụnụ wụ ụmụnne m, some of ụnụ mụ m, some of ụnụ ka mmụ. So no lack of knowledge. Adeje m anụ ọgụ ezinụlọ. Kama o wutere m. Mana o meghị ibe m ji eri mme kama m erie n'ude, ebiri na-eri n'ude. Ọ bịara nwoke orie n'ude dịka eri ha arịrị naanị ya ebiri. I love my people. Nnekata ụmụ isi ọbịa nyaba amakacha. Mana ka ịmụkwa akpọ ime ofu ka eme azụ na adịgo m ndụ jee n'igwe. Mana ebe ọ na onweghị nke akpọrị m ekwuru ọbịa. Hapụ kpamkpam na ekwuru ọbịa. To God. Akpọ ịgadoghị m onye isi ọhịa kpọ ime onye ekwuru ọbịa udo dị. Ga-azụ ọ ga go and find the work. Ekwere ebe m na-alụ n'elu plane. Nene ọgbarịcha ọrụ m. Ọ mụnwa na-eme ebe ọdụ otu ọdụ. Chai. Before gị baa Ishi m. Ọ mụ na-edozi ebe ọrụ m. Nene ọgbarịcha ọrụ m na-alụ ebe a niile ma informatics. Informatics ọ mụ ji ese tie. Enwekwa na apị kọmputa. Ife ahụ informatics. O nwuru TV. Ife niile n'ebe a. Ọ bụrụ na ịgba tiketi ịkwụ ha ụgwọ to God ejide gị. Iji akwụwa €60 penalty. Ịbụ ya. So ebe tiketi anyị ọsọgo ya ọwụda iji o without one. Ebe ihe a iji tiketi controller nwa anwụdo iji akwụwa ya ego tiketi a times 1 month. Tiketi iji ejebere ime na erughị €10. Mana enwe anwa ejide gị ebe ha ịkwụghị ụgwọ. Nwanne na ego na iji akwụ €60. Ịkwụcha ya ikreti go bad record abago na abago. Anywhere ejidere ha control ogo. Ọgbụa na ịbago tren ya ịkwụ ha ya ụgwọ. Abaga na-emebi. Ejidekwa gị another one edekwara gị ya again. So mgbe ihe ọjọọ imere gị adịtụ ụmụ ọchị ị na-atakwuri ka nwa Igbo agbara nze. Na obodo anyị gbara wikendi. Obodo a gbara wikendi dị ụmụ ọchị. Nwanne onye zọba onwe ya ọgbụa wikendi. Iji abacha ọmarịcha tren anyị ma ego na ha na-akwụ m every month. Ga-azụ mkpụrụ mmiri. Jennifer Dios. Nna ya agụbara mgberi. Jennifer. Jegoro n'ife nna ogiri ka a na-eje na ya. Ife a na-eje na ya na-eshi ishi esogụ jegoro n'ife. Nwanne omeghị ibe a na-eje gị bife eje gị n'ibe a ga-eshi ya n'imi. Mara na ọ na-eshi ishi. Show day your work. Nne na ọrụ m ebe a ihe awụ ọrụ m mgbe onweghị onye ndị Igbo nọ n'Odimborg na-arụ ebe a na-egbu anụ. Ịghọtago ha gbuchie anụ anụ niile ha gburu. Ngwa nene na ọrụ m ebe nene na ọmarịcha ọrụ. Ọ mụ na-edozi isi ebe a dịkele na ebe hụrụ na o si nwa mma n'anya. Chineke nwanne ịbatara na ịbatara inene anya ọmụnwa executive. Kedu ọdị ọrụ ọzọ unu chọrọ ka m lụọ ebe ọ maka nwa onye isi ọbịa ndị ọdị ọrụ ọzọ unu chọrọ ka m lụọ. Ana m arụ one of the best ọrụ a na-arụ n'obodo. Ọ dị isi ndị obodo echi gị ki tren chọrọ izugbo ohi iji amara onu iji esi bi ruo n'obodo nwee recognition of traditional nwoke na damude nke kendọ. Ọ maka na anaghị ala ike igosi ụlọ onwe m anaghị maka ụmụ nwa be m ogbenye nwa John be nwoke dị ụmụ nwa m ogbenye anaghị ogbenye na-egbe egbe. So ejighị m ike apụta n'ile ọgbọ ogodo tait apụta ntichasị ya ụmụazị na warakwa. Anaghị m eme yahoo Germany wu polisi country everything ị na-eme. Awụrụ na igwe isi ọbịa chọọ ọjụọ ndị Germany about me karịa ije na-ege ndụ mmadụ ntị egecha ndụ mmadụ ntị oche na mana enwere problem. Achọwa ndị na-eme afa isi ọbịa ha adụ proud eso m Chukwuma sọọrọ udo ga-agọgụ ịgara skuul ịwụ prọfesọ. Enweghị m any bad record n'obodo a. Yes. Enweghị m any bad ana m representiri m ibe ọwụ na m kpọrọ ava. I carry those things along. Onye survive o nwere culture o nwere history. Ka ọ kwanụ nwa dị ike nọ Germany a na-agwago na ọwụ onye isi ọbịa. O mere ndị n'obodo a bụ achọghị ịgwa gị aba village be pasakwa na ezigbo afa eje ha aza because ibe ọjọọ ha mere na-achụgharịba.
So, name here, all of go. Ọnwa gwụ akwụkwọ m ụgwọ ndị isi ọhịa adazighị ebe ata nnukwu ahụ were akpata ego oge nna alụ na DHL nwanne m ọ na-eme mfụcha anụ paketi ọ da-afụ m ụfụ n'ahụ ukwu ọ na-egbu m mgbu ine m anya n'ihu adụm ka onye na-agba mkpụrụ mmiri ọ wụrụ ọrụ Chineke nyere m ka were na-enezizi onwe m anya obere ọrụ Chukwu nyere m ka were nyere udude nke aka ọmarịcha ọrụ Chineke nyere m ka wee nyere ndị obe agụ nkwụ agụ aka ọya ka ndị iro ji bụrụ m na-agbagharị ewewe iwe ke gbuo nwa udude nke ị ga-egbu m kedu ihe m mere gị ejikwa m ọfọ eji m ọfọ n'ogu ya ka m ji eje n'ụwa m ọfọ n'ogu na-ejikwa m ọfọ n'ụwa Chukwu kele onwe udude nka na-ejikwa m ọfọ na-agaghị amaghị m ife mere nụ ndị mmadụ fa na-ewere m iwe ma obere ọrụ Chukwu nyere m ka wee nyere obe agụ nkwụ agụ aka ma obere ọrụ Chukwu nyere m ka wee nyere ezinụlọ obe nwoke dị aka ọya ka ndị ilo ji na-akụ asịrị ka akụrụ asịrị ka emebie afa m ije emebi nwa afa m kedu ife mere gị ejikwe m ọfọ emere gịnị eji m ọfọ oge na-alụ na DHL nwanne m ọ na-eme mfụcha paketi ukwu a na-egbu m mgbu nlahacha ụla teta ọdụ nka m ji elahakwa ụla mana o meghị ibe ọzọ mgbe m ji eme emeji ọrụ ịfụ m oge ahụ adụ nke akwa na gala m na-ata ahụ n'ike onwekwara onye na-ahụta m onweghị onye na-ahụta m mana kịta Chineke hụrụ ebe m na-ata ahụ were gbapụta nyezie m nkere chai adịghịkwa nka ndị na mbụ amaala nna adịghị nka ndị na mbụ kemgbe udude nke kingdom banyere n'ihe na-eme adịghịkwa nka ndị na mbụ n'ime ọnọdụ niile Chukwu abịa mma dịrị obi m nwa mma ewuo n'ime ọnọdụ niile na ọ dị nka nọ n'igwe ugbu a ụmụ ụwa ọdụzi nke nọ n'igwe ugbu a ewuo gwa na Ebuka Obi ya mepekere dị heaven ka anyị gbara na ọka nke mma na-ashịa na my video ife ọsọ ziri m ụkwụ gbara awọ n'elu ụwa ụkwala ifute ka e nyere ya nwanne m ọnụ niile akọrọ traditional nwoke dị ewuo ọnụ niile ndị ụwa kọrọ m ọ bịara bụ n'izie enu m enu ọnụ niile ndị ụwa kọrọ m ọ bịara vụnyekwuzie m enu oge m na-ata afụ na DHL ụrụ na-akọ m ọnụ ọ na-ewute m biko ọsọ dị afụ na-aba nna kịta anaghị m evuzi heavyweight ukwu m niile anaghị m asụkwa ọtọ ukwu anaghị egbuzi lokadị ukwu m njedebe a nwaanyị na akwa ya na ọmara na ọdike na akwa ya ọ wụzighị nke m na-akwa paketi m vụcha paketi ejide mgbaji isichaa m ukwu mfuo paketi na DHL vụcha paketi ejide nkụji isichaa m ukwu mfụta na ụtụtụ adọ nke onye adọrọ akwara ndị be anyị anaghị aghọta mgbe m na-ata afụfụ oge m na-ata afụfụ dịghị onye nyere m aka chai ewuchi m oge m na-ata afụfụ ndị mmadụ iche na m agwụgo oge m na-ata afụfụ ndị mmadụ na-akọ m ọnụ waje na-azụ asịna na-akpọ mkpụrụ mmiri ana m ese igbote ụmụ ọchị nnecha onwe m anya ma m ibe nga m oge ahụ chai oge na-ata afụfụ ọnụ niile ndị mmadụ kọrọ m o jezuru m ahụ ana m agbakọ ya n'afụfụ na-ata
onye nwe ụwa Chukwu nwe mmadụ niile o au imechara bunie nwe ogbenye nu onye nwe ụwa biko nyezuo mmadụ niile ọmụmụ n'otu n'otu kafa were mara na ọmụmụ wụkwa n'afụfụ kafa mara na ọmụmụ wụ ngozi. It will be funny watching you on CCTV, Lord. Keep on praising him. He is a changeable God. Omakamela go kawawa. Chineke na kawakona monu. Ike go on neba omakamela go. As it does with us, independent. As independent, it does with us. Oh, organic. Urudenke kingdom. As it does with them. As it does with us, it depend them. As it depend them, it does with us. Oh, hey. Nah, can you talk about you later? You want no one even what I can net you on there. And I may check who do then kingdom, check with Chelaku. Mono talk or say check who you can say check who do then kingdom. So I'm going time for you later. You want to leave 1 minute? Oh, baby uncle Germany. Baby uncle, when will I come to your house? I want to go to Mulheim, maybe tomorrow or next. From Mulheim, I want to come to your place. From coming to your place, you go buy ticket for me in the night. Make I go to Holland in the night. So I go come to your place in the daytime. I will stay there all the day. Then in the night time, I want to stay like this inside the bus. Going to Holland. So it is me. I want to patrol. All the people where they talk trash about the traditional wicked is check-up bombs because they don't have any evidence and the proof. All the people who are using fake names, they cannot even have any evidence or come out and defend 1 or 2 things. They are check-up bombs. You know, all the people with check out. Yeah, now getting the explanation. I am not a check-up bomb. Everything I'm doing is with my address and everything. That is to know check boss. So check-up bombs. Check-up bombs. What these people? All these people. J-pipe is a check-up bomb. Because he's not answering his real name. And everything he's doing is fake. So J-Pack is a check-up bomb. There are many check-up bombs among us. Whenever you see check-up bomb, agwu is a check-up bombs. Ndi Igbo na United Arab Emirates, he's a check-up bomb. He go there, they make attitude, and they deport him from Arab Emirates because of his check-up bomb. Or if they catch you, somebody and deport the person to Africa because the way they are lying when they come here. Some people say that they break egg and then they come to Germany. All of them are check-up bombs. Your husband is, she is married already. This is why I'm not going to people's house, because if you go, all these check-up bombs will try to lay accusation on you. That's why I'm not going to people's house, and you will not see me in the restaurant or in a club, because they will make stories and say it is you that did it. That's why everything people are saying about me is fake, because they don't have evidence and the fact and the figures. You see it? That's why my work is different, because when they are sleeping, I am awake. When I will try to sleep, they will be awake and go to their own activities, and that time I will be free from all of them. It's like a moon and the sun. They have changed, they have shared the 24 hours. So moon take 12 hours and the sun take 12 hours. You see it? When the sun is going to sleep, the moon will start a work. When the moon finishes the work and go to sleep, the sun will start again. Now we are in the sun in time. Or no, the moon is still working.
You never reach sun time. This is the time of moon, and the moon is at work. Our father and the children. The mother will start working in the morning. When the mother will start cooking, going to kitchen with the fire, you see the sun is shining. When the father will take over and the controlling everything, you see the stars like me. I'm one of the stars. That's why my symbol is moon, sun, and the star. That star is me. That moon and the sun, one is man, one is woman. And I am their star, Urudenka star. The star of Urudenka kingdom. We have a star of David, but we have also a star of Urudenka. I am Urudenka star. That's why anybody who try me will hit you. We Urudenka star will hit you. We hit the person. That me, child. Jepake. How could I more for me? Onye unu na-anụ so ọgụ onye isu ọhịa ọnọ Germany. Na unu bịa na chọba na onye shiri ike unu ajụ onye ahụ oje anụsa nwe m ọgụ. Je jụọ ijele speak oje agbasa nwe m mgbe. Jụọ eze awụọ oje emenwe ihe nọ na amakwara n'ime Ebuka Obi na mma na ọ na m anaghị achọ mma. Ife niile ahụ I challenge them every down thing from A to Z. Number one, I am more beautiful, I am more handsome than Ebuka Obi. They can hear me, I have them back for go give me. They cannot want no man. They cannot Obi. Obi Omuwaje, she from here, Viala, where a table, Obukere Henko. Chineke. Now can you finish your all of them holidays? I love Ona. All of you, I love Romono too much. This is the freedom you are looking for. The freedom is here. Freedom fighter. Bagadogo. As a was after this. Ijele speaking. Ogu I chọrọ enu jidekwa ofo make sure na iji ofo na ogu I chọrọ enu. Ibe awokwu nchọrọ drop rogo before I continue n'ihe nneme. Make sure na iji ofo. Ofo ka idide ji awana. Ofo ka iji eji obodo, ofo ka iji ana. And I believe na ogu eji ofo. So Ujana ha to traditional nwoke dị oburu ụzọ. Amụkwa m nye na-esi gị biko sị ka barụ mwe this man na chin. Amụ ya na chin n'okwu na-ekwu ya enwe isi maka nna ha eti mkpu akịta dị ọda gị lapụtago kọọ nke ya kọgide kojuo afọ ya na maka ha nchenye na-ekwu okwu Biafra onye ọchọ ha n'ịlụ alụla na ọgbakpụ n'okpuru Biafra dị n'ọzọ ebe a na-alụ mpụ na aghụghọ dị n'elu ya maka na Simon Ekpa amụghị anyway ka mmechigoro na chọrọ m ikwu okwu maka nke ahụ. Ị na-ekele m bụ freedom fighter niile emeghe nata bịa n'ọlụ na this war front bulu ụzọ ka iso gị n'azụ. Echetara m mgbe ndị amị bịa blọkwa ụzọ na Maazị Nnamdi Kanu mgbe ọ na-aga ma chefuo na m ụzọ dị ya ọdụ ka ụzọ Ebonyi steeti ka ụzọ somewhere ọ na-aga mgbe ahụ it's been long. Olitue na moto were ụkwụ na-aga imerikete ndị mmadụ na-esu ya na asị oke ebe ha na-blọk moto ha bịa blọk ya ebe o ji okwu. Mgbe ahụ enyere ya said afọ na the gathering of up to 100 people, yes, that time. Owolo ụkwụ na-aga. Ndị amị have to go and follow the other lane. While one way, Evangelist Maazị Nnamdi Kanu wee were ụkwụ na-ehead ya ahead. That video gba mara mgba. That video broke the internet that time. Mana kịta ịnọrọ behind the camera ịnọ na Finland na engineer crisis mgbosi aka ya akpara gị Israel ka ọ dị na mgbe ọzọ.